anyị bụ ndị Oraukwu Giant Striker Media Messi Apostle. Anyị abatago n'obi ezu n'ezi anyị fụ anya Oraukwu ka ọ na-arụ ọrụ dịka o kwesịrị. Ọbịa bụ ihe a na-emere ụbọchị tata. Oraukwu Iwa-Ji ya bụ Satọde, n'ụbọchị tata bụ Sọnde. Ndị obi na ndị ichie na-awa ji na be obi ezu ka anyị batara. O wee na-akpọtụ n'ikem elezi anyị fụkwa ụmụ nwaanyị si wee nọrọ n'uju ha. Onye ọbụla bụ ji na-apụ gosi na obi ọgaranya ka abata. Onye risie oburu ofu mba ji na-akpa. Anyị na-ekene eze Podike na nkwere ukwu Oraukwu. Anyị wee na-asị daalụ obi ezu, daalụ anya Oraukwu, daalụ mmanwụ Oraukwu. Unu menwuru ya mma, gosi na unu zuru oke. N'ezie ndị obi na ndị ichie Obichukwu tubelu ugo ibe na-abụ Oraukwu, ichie Chineke ndo. N'ezie na obi ezu oke mmadụ legend Onowu Oraukwu, obi ezu of Ezenaja Oraukwu. N'ezie na obi elect Adamatu Prince Chukwuemeka Udedeme. N'ezie ka esi medere ji gosi na bụ ọgaranya ka anọ. Ka bụ nke egwupụtare. Anyị na-ekene unu dịka unu bịa nọnyere obi ezu, gosi na ịfụnanya nke Chineke zuru oke n'ebe anyị nọ. N'ezie n'ọnwa Oraukwu mmadụ zuru oke, ọhaka mmadụ ọhaka mmadụ. Anyị na-ekenezi pharmacist Ugochukwu. Anyị na-asị Chairman Ezenaja Barrister Ls Obojiofọ jisi ike n'ọrụ. Ọ chịrị mbụ ga-achị ọzọ, ọ ga-adịrị unu niile mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Anyị na-anabatazi ndị PRP na nwanne anyị nwoke bụ Chief Gozi Ikwere Chinyere Eze dị wee bata Deputy Governor Nweti. Anyị n'ezi anyị fụ ka anyị Oraukwu na-ekene ha, na-anabatazi ha. Ọnwa Oraukwu na-ekenezi Igwe Ayaya bụ the Governor Candidate of PRP. N'ezielu akụ nwanne Igwe, yes, otu aka esi eme oke mmadụ na-eme ihe. Ndị mmọnwụ na-abịa iji gosipụta ihe a na-eme na ndị mmụọ si wee kwado ya. Akpọtọba n'ibe anyị Oraukwu. Sadiga Bago,
Iwa-Ji nke aha kere i nwere ikwu all plus na I'm motu ke last 2 years the man rate na Okachi mana afọ na nke this year but is 2 and I na-ebekwa ebere na nke next year ya awakwa ya kali nke aiwa kere i na-ekere ndị bịa alụ gị ọrụ ihe eja na BCG ana asukwu onye ọbụla ji wee ebe a ka ọ ga-eji wee na-abịa n'ọfa na wee na-asị ise kere ihe ahụ etukwara ọzọ Chinyere Eze mmanwụ na-adị ọrụ alụ ya dịrị gị mma Messi. A gwara anyị ya abịa anyị na-eche gị wee bịa anyị wee sị ka anyị kpọtụrụ gị n'ụbọchị tata obi ozu na Iwa-Ji onye ọ na-eme ahụ ọbụla maka na obi chizuru echizu ọma Oraukwu ọma legend kedu ihe ekwu n'ụbọchị taa Ana m enwere obi aṅụrị obi ezu ana m enwere ya na-asị there's a lot to learn. Enwere a lot to learn from Ezu. So onye mata m ga-eso bịa. Like I just told the other man Kuleba, Ezu the foundation of my business life. Had the money, with 4 friends. All Ezu, all Sieno Gonabo, all Ukene and the Smith, you know, it's also there for them now. So they are very good friends. When I found Robo, when I found talking to them, when is best installed, when Yana, but if you are get out, come on, go to make it. But all of these women in my life that made my life successful. You know, the country, or then the also then I feel like them. Then I love them, but also Ben can be allowed out. But you are a wonderful man. He's a man who has success and has successors. So it's my very good friend. I'm very delighted to be here. Akere ihe kwutere na ji Oraukwu wa 2021. Ji Oraukwu wa I was so excited. All the very grand. It was a grand glamour. If I am yeah, waiting for the and it's wonderful. Just like a grand glamour. Oh my God. Yes. Oraukwu is progressing. Oh, I didn't go. Oraukwu is progressing. Eyi na-agwụ igwe Chinyere Eze. Eyi na-agwụ igwe Chinyere Eze. Eyi na-agwụ igwe. Oh, igwe mana Chinyere Eze. All like a chalk. You gotta go chalk or something. Any close contact with chalk. Otakolo. So Muronye gala around Chinyere Eze. Almost something to pick. You gotta go all the as free as chalk. A wonderful woman being. Soft, humble, everything good. So I love him. He's a lovable man. And believe him no love. I love him. Yeah. He's a wonderful man. And anytime when he prays you for truth, he's so humble. So I love the man. Yeah, he's making people only say high. Only lift Oraukwu very high. And this is true. I don't know. I
increase. I'm very happy. We're going to go we continue with that. But I have now Oraukwu na gana gani na for Jesus. Oh, they go na for Jesus. Amen. Ikwere eze afurukwe na ikwere chinyere eze na-ekelezi iji gosi nkwado maka ọchịchị ya. Chukwu kwere Oraukwu na-epezi homeji to Obi-Ezu igosi nkwado na omenala nke Oraukwu. Anyị na-ekele gị Chukwu kwere Oraukwu esi na ọ ga-adịrị gị mma n'ihe niile ka ị na-emere ndị be anyị. Ọchịrị mbụ ga-achị ọzọ lezie chifu Uche Mberede Ucheso ka ọ na-ekelezi Obi-Ezu anya dị onye na-abata ya na oriakụ ya. Anyị na-asa gị nnọọ Ucheso ndị si n'Oraukwu ga-adịrịrị mma. Anyị na-ekele aka m bụkwa Messi Apostle Martin, onye na-eje ebe ọ na-eme. Anyị bịara ebe a maka na ọ na-eme n'ụbọchị tata Oraukwu obodo dike, Oraukwu obodo ndị eze.